na manyo, what we have go. The Batatano. More natural, mother natural more. The Batman. Night Chifimo, good morning, sir. Nice again. Only Japan gorilla. You must have found Chakwas. Let him carry Bagumbu. No, let him carry Bagumbu. I can make Bagu Judas is carrot. Kakarami Bagu for them back. Give me the thing again. I can make Bagu for dead. Kagama Bagu Elahia or Bikubana. Can make Bagu chief priest. Let him carry Bagu now with the gorilla. Apagu Alexania na hani lu masi beganaza ndani legana hane na comedia o masi begum ndoza brand jota ndoza livinus ndoza chifimo gi tata no man gi so gorilla kagama agama na idea So he must behind him content. He happens in content. What's the meaning? Any him agama na mo onye na-eri Igbo ozu gị onye na-eri Igbo ozu n'ụzọ elihe ga-akpụ ahụhụ onye Igbo ya za gị onye na-ere ọkụkọ gị ti ọkụkọ ya bịawa gị onye na-ere mango gị mango onye bu mango abịawa otu ịwụkwanụ si iwu gorilla na ọ wee nweta ịpụtara wee akpọgụ gorilla gị mechi anya za aga m akpọgụ golibe Igbo golimala obi die which kind of nonsense akpọgọ gorilla ọzọ ọ bụ ihe ewu nna m gorilla of our time enweghị ihe ọzọ ekwutere ana eme gị ka mmadụ ọmadị ha ga-ekwu Chifimu na-ere Therefor ịkpọ m ihe ọzọ mụ na gị ga-eme ihe ebe a ịkpadụ m anya o ịkpọ m ọzọ mụ na ga-enwe problem chekwa ọmị ka ị na-achakasịrị anya nna hapụkwa m ọkwa gorilla gbaa ihe eji mara gị gorilla nna m obere cartoon m sị ka m na gị mee nna m butuo nna gị o Chineke ejiwula aka bulie elu ka m bulie elu nke Chukwu ka mma karịa nke mmadụ go nwa akwa ihe ọzọ ogoli masị m ndo go ndị nwa m akwa ihe ọzọ tittled man Therefor ewefu na iwu chie n'obodo a aka gị m ime gị ife yes nna m yes my lord oke nwa obigo mara mma obigo kọwara ya ekwe nwa Chineke nna Chifimu ọnụ ga-adị ezi ike ọmụbela na manwụ ka gorilla mmadụ buliri m elu ya dị oche gorilla nkịtị nwetazie m ha ala m n'iyi this is the main gorilla Chineke nna gbakwa ga-apịa one knows what he get them. You not go do anything. You not go do me anything. God punish you, punish your generation. You not go die better. As you take carry me up, now so your mates well down die, tete. Now say they go take lift you up, but they chineke, wagishina, lagishina, gorilla, baiga monkey. It's just a flow in comparison. What did I talk now? When make you carry me up? In a bully melly, which you monster. In a bully melly, which you have a giant, with Trinity in one God that lift people. Atmo bully lemelo haya Cuban eleni hem ga gro Chineke am sa gorilla e bully lemelo gorilla na bully meli wuchuku Chineke we na bully mmadụ get one Hello ladies and gentlemen, it's your boy the Gorilla Guy and I'm here for Chief Imo in London. Anywhere you are in London, get your tickets because we're having his movie premiere. It's going to be crazy, it's going to be amazing. You're going to see other artists, you're going to see other actors, okay? So it's amazing. Please get your tickets. Don't forget. Chief Imo in London. Thank you. Nice. I almost hit you. I'm a hit I was mistake. Can you say that on 30th May? Any talk where they happen now, when no be about Chief Imo movie premiere in London. That person will collect slap. Whether you are sleeping or not, you should be talking about it because you're married, man. That day, 30th May. May. Go and get your ticket from Star Hot Promotion UK.